some one day church some years ago. Yes, sir. Yes. Can I fail? I am Chikodi. Yeah, my sister. He went through a small clip about her movement on your also Apple. Yes. Yes. Ibonde mamulumu ibonde manje mwana ikene kwa mwana n'ụbọchị nke tata biko na o nwere ihe na-akpọtụ na social media keta. Social media o efele mba ụwa. A na-asị na wangelo onye ọlụ allegedly o ka nsikwa wee nụ allegedly na-achịle na ojele na nke man this man keta unu na-afọ na screen na oje na nke ehi ahụ na-abụ ma ọ bụ ịtọ asị na bụ ihe ete n'aka ụfọdụ na other sources na-asị na 1 year ago ịnọtago other sources na-asị na 2 years ago ụfọdụ na-asị 3 years ago so ka akụkọ shi wee kọkwa according to video unu na-afọ n'akụkọ ebe a onye dị news ka njeni shi bụkwa JPAC fọndị na marụ man pasman nyanwa ka nsị ka mbịa kọ ma one pasman bụ nwoke dibịa n'ọrụ ifite obido bụ isi na ọ na-agwọ ndị ala very soon I join one day People's Club ndị otu akwa ọkụkọ ha eze obi ha na ndị na-eyi akwa mmemme na akwa ọcha ndị na-efe ego n'elu mgbe ha kiti amaghị m ihe mezina esuru ime ayara na ndụ ha wee pụọ everybody ma ya gasa ma JCN ha ịmago mgbe ahụ dịtị na-akpọtụ so man pass my sin na-agwa ndị ala anyị na-ekwe bido gowe jeep gowe tundra gobe ya chiwa phone ito ọ ya bụ ochu ekwukwula dọpụta ofe ha n'isi ọ na-akpakaka isi ya gaa azụ ntutu isi o kechalele ntutu isi adịchi ito so nya bụ ihe wee na-akpọtụ a wee na-asị ya man pass man na this girl a na-akọwa na as of time of filling this report na man pass man ekwubeghị okwu to debunk the news trending na-achụ ya achụ na ojel kalụ olu mmiri unu watch this video galu ni sunu ya nụkwa ebe nwanne the girl JPAC kpọrọ ya na phone voice recording the girl will confirm na ọkwa nwanne ya o na the dibia no Anambra State no otego so but she doesn't remember the name of the Nabu said native doctor again so no okwu anu maketa abịa na abọgasị awe na achị na ọ na-esi ejide akwụkwọ na man pass man also need to be investigated which is true so ọzọ dịkwa ka ibia wee bụrụ na mgbe ha ejidere akwa ọkụkọ ha a na-ekwu ejide mmiri nwere man pass man gbara ọsọ nya na nke anụ ọkịja ha gbara ọsọ yes ha gbara ọsọ so okwu sikwa wee na-ekwu allegedly kam sikwa wee na-anụ na the man bụ man pass man na dibịa ka ọwụ so na what lead to another unu mana kemgbe ebe 2 weeks or 3 weeks ago na nweta video si ebe nwatakịrị ji eje ka asa ya ụchụ na mmiri tie aka bụrụ onye eze nwaanyị kpọta n'Enugu State so man pass man must have to come out and kwukwa ihe menụ between ndị anụnwa na gịnị na ndị a so biko na dị na gịnị hụrụ na the video mee gịnị na-elu ya n'isi because a lot of news na-apụtakwa na the social media gee na ntị ka unu fụ ihe ma ji wee na-ekwu na-asụkwa unu biko unu kọcha unu nenecha kọmenticha subscribe ọrụ na this channel ka ọ dịnụ. Yes, he's a content creator man pass man. Content ka ọ na-eme ọ na-eji ma gbara followers ọbọdọ na-aka ofu akọ ndị dị nzuzu a na-ege ntị n'onu asị enya pụta face to face debe ndị ebube aga o ji alụ ọrụ wepụ ndị kidnap ya o ji alụ ọrụ wepụ ekpere m ya mmakata ya ọra mmagide ọra n'imi ọbara gbaba ya n'imi ihe ndị a na-eme bụ ndị a na-eri gị eri na ntutu isi ọ hapụ n'isi ya anwansi ka ha bụrụ ọgwụ ife ndị ahụ gị ka ha na-eli. I know why I'm saying this. Ana m eji mmadụ ama atụ eburu akwa ọkọ bukpu onye n'ọka ka ife okwuru ebe a na onwe ihe bụ oke ite na onye afọ mụrụ onwe ọ na-atụ egwu ọgwụ ebe ka ọ fụrụ ọgwụ oji na m ete you nwa ọgwụ adịbelu one thing bụ na anyị fụrụ ha naghị asị nwanne anyị but nothing ọ bụrụ ha chọọ mgbe ahụ ha ga-egburu m ha gbuo ka m fụ
ọ bụrụ ha chọọ mgbe ahụ ha ga-agba ekwe mmụta mmụọ ka ha gba ka mfụnụ. Gee ntị ka m bighị uche. Ndị Yoruba sị na ọ maghachi mbụ Buhari anọ ha nwe Ijabode a kịta ha nwe ha nọ ebe a ha gwụwu ha ọgwụ ka ha gbuo ya bụ Buhari na steeti ha egburu ya. Ọ bụrụ ha nwere ọgwụ anwa ha egbuo Buhari ọnwụọ etighe ya nkefa. Since a na-achị Nigeria mana ọsọ Abacha nwụrụ onwe ya ọnwụchie o nwere onye fụrụ achị ọchị egburu wuti ọgwụ ọ naghị eme exist. After Biafran War, government banned Ogbunigbe. Ma why? Na-ejiri mgbe egbe agha yiri gị maka physical. Mana banned ha ọgwụ. Ma why? Na ọgwụ anaghị eme exist. Ọ dịrọ na ndị Hausa nwere ọgwụ eji achị ehi, nwee ọgwụ eji aghọrị ndị mmadụ, nwee nke ịtarị, nwee nke anya, mana ha enweghị nke igbu Tinubu ka ha baa n'ọchịchị. Ịbịazi isize nwa onye Igbo iji pishọ mụ ka ị na-atụ ya mkpara n'anya ka anya kpọọ ọnya ka ibejepụ ya ụkwụ iweta osisi kpọọ ya afa mmadụ agbaji ya mee ụkwụ agbata kpuchie eze ọsịsọ na-apụala enwere Igbo ọ naghị eme exist. Ife a bụ gịnị? Ịghọrị ndị mmadụ nwa tata oge m zulu iyi ahụ tata ọchị m tụrụ m ahụ ọ bụrụ mmadụ emewuru mie onye chie ga-egbughọ ife adịrị eme ọchị na-egbu mmadụ. So ị bụrụ onye Igbo wepụ those stupid fear in you, fight these evil people nke fụ n'ụzọ riri ego gị ma bụ ya ọlụ ma mee onwe ihe ọ na-eme nke ịnwutere n'ụzọ ozuzuo were isi ma ya n'ọnụ abịghị isi n'eze eze okwu ya n'ọnụ. Next time ọmanzụ ugo oshi onu na-atụfe egwu ifuzie mmadụ ịbịa online gwazie kanka one boy okwu maka ha bụ dibia makpa one boy who make them dibia bụ somebody na-agwọ ya, somebody mgbọrọgwa mkpagwụ na-agazili nya bụ dibia. Ọ bụrụ ofu onye ohi kara yiri awọrọ na-eme anwansi ka were one room rujie ofu ife na-anaraghị ego na-eli. It's a criminal. They must be arrested one after the other no matter how they try. You may buy somebody ka ọ na-egburu gị mmadụ, you may buy somebody ọ ji ekwu okwu ọ bịara atakụrụ onye ha na page ye. Still yet we must continue. Fana afọ ụzọ agwọ ọgwụ mana kịta na eji akpa n'ọka for almost 5 months now. Ọgwụ arụbeghị ọrụ, ọgwụ na ofulu efu ụnụ na-agwọ ọgwụ emenu emana ma na-eji eke hit n'ọka ọgwụ 3 days 4 days alụsị ha ọrụ. Ihe na-emekwa ụnụ nwere ndị na-agbara ụnụ egbe na-emepe door mana kịta na eji ya n'ọka. Why can't they go and open the door ka ha were ọnwụ? Who is fooling who? Anyị Igbo ga-adị mma ka ọ bụ na ikwe. I don't care about who anybody ma tata ihu agwụ tata anọ ebe a taa on my own. I'm achụ ego. I'm a content creator. Abụrụ m content creator. Abụ somebody kwala onwe m imechi ọdịnala Igbo. Ifuzie mmadụ o were ọgwụ na-etu ọnụ were ọgwụ na-ele onwe ya ọgwụ ahụ ọfụ ha ọgwụ anya one day. Ndị ọba kpara kwa ọkakara meeting 20 ogbuhu ndị ọba wuti ọgwụ ọ grupu ndị na-eso ọ ife na-eso kịta na ọ na-agbasa mgbakọrọ atụ ego. He run to Okija, he ran to Asaba and hide. O nweti ihe ọgwụ malụ na ifu dibe n'ụzọ zuru ohi were ọra mama ya n'imi mapụ ya ntị na ha enweghị ọgwụ. Hello? Network na-enye nsogbu ka mkpọ direct. Yes, on network. I'm saying, mmadụ kpọga m so m siri ka m bata. Yes, sir. Asị m o nwere nwanne gị unu na-achọ achọ some years ago. Yes, sir. Yes. Kedu afọ ya? Oh, yeah, Chikodi. Yeah, my sister. He went through small clip about her movement or also Yes. Yes. So I tell them about Yoku. Or what I chapter everything then we now I know a message you need for. Okay. Okay, sir. Okay, yeah, my sister. Tell her about Choya. I na Choya. Okay.
Yes, o tell her na chum this my sister. And when I did only also apple. One of we guy yana but I Uche. After the boy. So Uche, ya soropo supu DJs, but I make when they are chokwaya student na obedi. How long? Yeah, 3 years, 2 years now. Now 2 years now. 2 years now. 2 years. One day when his job that one day why so that Oyara Buche we maybe yes kind of EJ or Yes, na. Or Wajibia. Yes, that my sister gwara so also na we na ya ga-eso ndị na so ga-eso apụ so since then hapụkwara so ahụzi my sister but the guy na ahụzi na the house Ka afa the dibia. aha dị amadịkwa m amakwa m sta amaghị The dibia ka ebe ọ nọ n'Imo State ka Anambra. Anambra na Anambra. Uche ahụ gwa ha afa dị nwa dibia. mụ awụkwa n'onye ọrụ. Okay. That onye ahụ ya na ya sisters wee pụ ọ gwara gị afa dị dibia ha je n'aka. Ọ dị aghọtachaghị m. The native doctor, your sister Jebere. It's like I'm man past man. I think their own this man past man. Okay, man past man. Man past man. All the just na man pass, yes. Papa the girl Odendo. Papa the girl Odendo. No, Papa, I watched no one wine. It's more no, do you now? I do my father, do it. Man, the girl or one wine. Oh, when they were, we're the same father, the same blood. Okay. Mama got Odendo. No. Okay. This now after the Jibia. One day why I for 2 years ago I was here. Bogeni. Man pass man, I think. Man pass man. Yeah, sister Jerry or Jibia Abi. Or not since 2 years. I was here, Rokita. Na. And I tell one what police who report me family. Yes, I report to police that time. Oh, na coming house came nowhere, but see what I go, everything just so. Always the information I know. If I age I want to help. I want to help. I be another half past the year 2 years now. Yes, I know picture one day one ya. Nkana chacho. Send your picture. Send your meziba afa village unu. Just picture one day one ya na chacho. Na afa nyanwa. Na village Village anyanwa, yes, yeah. Then where radio station unu mere announcement na your sister acho. Yeah. Na police station I got report at that time. Okay, Lisa. Okay. That police were report each naka. No, out thing. Okay, I'm going. My manager I'm call. Bamba for the pick the call. And give us that Uche aha. Yes, sir. I'm hearing that on the phone. Yeah, about investigation kind of. I'm actually a chopper. I'm gonna ebe minutes about a few bottles. I'm gonna phone. Come out, pick your call. Okay, sir. You know, I must stay now, be. Yes, sir. Okay. Yes, sir. One. Okay, sir. Okay. Send the picture now. Okay, sir. One. Okay, sir. Yeah. All right.
If I begin, special and important message to man pass dog, cause now man pass wine. Oye kai gente. I'm a neighbor na content creator kebu bigger one. Maki nwere ogwu nwere fe na alo. Isi from Euro Mesin. Gena J Park na Nnewi mabute. Bede elu dibia. Ba elu dibia kas Mesin. Mana gente. Anyị ga advice ife ị ga-eme because na afọ nọ na-eme nkwuru n'okwu ịmapụta because na if na nwere fame if my fish off ebe na-aga fụ na action crowd na whoever that calls my name na-enwe viewers ịma why mmụọ so ma aga okwu mbụ mbụrụ a na-akụ ndị ilo so let me give you more content what you should do for your diet page to get more traffic because na page ga nwona pe e ba isi ikwu maka ezi ikuku osenie onya bụ na ị na drag ndị nwere ọnụ ị drag go agbalụ nze ka ịchọ traffic ị drag J Park ka ịchọ traffic ị drag ya gọvanọ eziokwu ka ịchọ traffic na bụ ị na-achọ ezi ikuku ka ịchọ traffic because gịnị abụ na current moving trend na Facebook ma gee ntị ihe ga-alụ eme ị ga-alụ na ị ga-ekpọ ndị ara aha nọ be gị nye ha play card de ya si Eziku is a criminal, Eziku is a madman, let Eziku kpai, Eziku will be mad. Ya bụ ya ndị ara ha na-agba egwu uti amụ ha eghele oghe ha na-azụ egwu ime ha na inwe trafik mana ịpụ je n'okwu mmụọ na-agodo nonsense ya hiptere from dibe na igala adachiri gị ị na-eme ife anwa plus ọgwụ ọhụrụ gị mbụ akwara atụ ugo ọ naghị alụ ọlụ ị ga-eme na-abụ otu isi wee gwa nze milion onye gị na-egbu mmadụ si nze milion si kwuo na ezi ikuku na ayọ 800,000 ekwuenya gee ntị adem used to pressure okay mara enwere mkpụrụ obi ikwu enukwu ana n'isi ezi ikuku abụmazụ anụ ka anụ dị ye from ụmụazị mgbe amụrụ m nwanne ntị nchileche nwere m ntị adịrọ so na plan with nze million onye ji mmadụ 3.8 million mgbalụ ụgwọ enye ya akaụntụ ka ọ kwụọ ụgwọ oji onyocha abeg omitie ngụnwa ịgwazie nya kwuo na ụgwọ ahụ si ekwuo bụ ọsịkwọ nka nlie irofo na ezikuku bazụ anụ ụka mkpechili na-ada ụnụ maka gịnị one day unu ga-agbaala one day unu ga-enwe accident n'ụzọ mụtagharị unu enu maka gịnị unu eme na alụ n'ala Igbo so man pass dog ifele ezi ikuku akalịrị m ọnwụ ịwafa m onyele ọnwụ ọ bụ na mbụ ife afọ ichele since ngwoli since ka ajọ ndị otu unu traigolo m ọ traigolo mba akwa ọkọ ofelu ọbịamelụ m oyi ọ tara ya mba ya na ndo ofelu omelụ m oyi ọ tara ya mbụ akwara atụ ugo tara ya ofelu ọbị mere m oyi njụ na majọ ha oyi ya the same thing with ngụnwa mmụọ m na-ebe aka ife mmụọ m ọ na-ebe mmadụ aka na ịmara m opia ntị ịma nwata njiri wee eziokwu even ngụnwa na watching now na asị na manwe ihe na-ekwu within your heart you know the truth na na-ekwu eziokwu anọ ihe ahụ ichere n'obi gị bụ ihe ga-egbu gị ịma why na ịmara na-ekwu eziokwu ma because of gịnị na ị na-achọ ka ịkọva your so-called evil dibia lovụrụ ị na-eche ọzọ anọ ife ahụ ichere izizi bụ ihe ga-egbu gị so man pass dog gaa bute play card bụrụ ndị ara nye ha komkom ha na-akụ egwu na-agba ezi ikuku onye ara ezi ikuku ga-anwụlele ezi ikuku onye oshi ịba ha n'ime ya now you will have more traffic nwa bingo ị ga-enwe more traffic nwa bisagon ịma why because n'igbe content creator mana my last message bụ gịnị o meghe n'izu ọ ga-eme n'ọnwa mmụọ m ga-ejite gị one day ịtakata afụfụ maka gịnị mmụọ m na-egbu onye ajọ omume anyị adịrọ ajụ ese ihe gburu mmadụ ma ọlụ anyị ikpo ya je n'ini ka onye ahụ ana mmụọ ya na-achọ ezi ikuku gbakwa mbọ kwụwa aka gị ọtọ maka gịnị o nwere na nke imele bụ nke ọjọọ mmụọ m ga-apịatụ gị man pass dog man pass wine onye ka
gaa bie plekad bụ ndị ara ka ha gụọlụ m egwu